ndị Igbo chọpụtara na Chineke kere ha n'oyiyi ya. Ndị Igbo ji amamihe Chineke ji kee ha chọpụta na Chineke kere ha nwawu ndị Igbo n'oyiyi ya. Ndị Igbo achị dịka Chineke, chi ahụ kere ha, mana nsogbu ndị Igbo nwere, ọtụtụ ndị Igbo nwere bụ na ọtụtụ ndị Igbo na-eche na Chineke bụ onye ọcha. Ọ ihe mwute na ọ na-ara ahụ n'ala Igbo ihu onye Igbo kwetara na enwere mmụọ ozi Chineke mbụ onye ojii. Ọ na-adịrị onye Igbo mfe ikwete na ọtụtụ ndị Igbo mfe ikwete na Chineke nkere ndị Igbo jiri nji. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo, isiokwu m n'ụbọchị nke taa bụ ọchịchị nkewa. Mana ka m atụpenye mmadụ 7,000 a na-eso m na TikTok ebe a azụ tupu m na-aga n'iru. Ihe awa akwa ndị nna anyị mere ka anyị mara site na amamihe Chineke nyere ha, na akwa ka eji eze ndị mmụọ iwe. Mgbe ọbụla ị kpara agwa ị nọrọ obi gị na-amaghị enyi ihe i mere adịghị mma, imeju ụlọ mmụọ gaa zụrụ otu akwa. Iwuru nwoke chi mkpụrụ ose ọjị 9 n'ọnụ, gaa bụrụ nwaanyị 7 ka ọ dị ire maka ose ọjị na-aga iji ihere. Ga-ewere ya rịọwa mmụọ ahụ ma ọ bụrụ na ịma mmụọ nke imejọrọ. Ọ bụrụ nwatakịrị otu ụmụaka, gaa rịọwa ya sị ya biko na imejọrọ na ewu mmadụ na ede ka azụ epụghị ga agọ mmiri na ewu mmadụ wa ha gbaghara. Ha were akwa biko gbaghara gị na Eke na Orie na Afọ na Nkwọ, ga-ewere ya nye n'isi gị biko na ha nabata nọ mmadụ wa ka ewulu o mere na amaghị ama, iri ọcha ha ga-agba ya n'ala. Ọ ihe ndị nna anyị gwara, nwa bekee ya amaghị ihe anyị na-ekwu. Ihe m ji na-asụ Igbo, ihe m ji na-asụkwa n'Igbo kwa ụbọchị ụlọ izuụka mma na nneji na a ga-eshiri ụlọ mara mma pụọla ama. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Biko ntị onye Igbo n'obi onye Igbo, ekelere m ọha nwa eze, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ o. Asị m isiokwu n'ụbọchị nke taa bụ ọchịchị nkewa. O nwere ihe na-achị anyị dịka ndị Igbo, nkewere anyị dịka ndị Igbo. Taa bụ Nkwọ, ọ bụ ụbọchị. Tupu anyị aga n'olu isiokwu, asị m Nkwọ nke taa biko kwọtara anyị ife ọma. Kwọpụrụ anyị ụchụ, kwọpụ ekwuru, kwọpụ anyị ukwu, kwọpụ ụbịam, kwọpụ ụtụrụ. Anyị si ndụ ndụ nka nka, ndụ mmiri ndụ azụ, anyị ji nzu n'aka. Mmiri atara azụ anwụ. Asị ka ọrọma anyị pụta ihe kwa ụbọchị, nke ọjọọ ya soro ụrọla. Onye shi ndụ anyị na-eke, ndị ya na-eke. Onye shi ndụ anyị na Orie, ndị ya na Orie. Onye shi ndụ anyị na Afọ, ndị ya na Afọ. Onye shi ndụ anyị na Nkwọ, ndị ya na Nkwọ. Asị ọmaka ya mere Igbo. Asị osi taa dị mma na ya dịrị gaba. Anyị na-arịọ ndị iche, ndị otu obi, ndị mbụ, ndị egede, ndị ọkpụ, ndị imi ọkpọ, ezumezu kwa ezumezu nta gbara ukwu gbara nta n'ala Igbo. Unu mere ndị Igbo ebere, nye ha ezi akọluche dị mma, nye ha nghọta zuru oke. Ka anyị chọpụta ma ọ bụghị site n'ife chi ahụ kere anyị n'ala nna anyị, na ọ ga-adịrị anyị mma n'ala nna anyị, ka ihe wee dịrị anyị na mma na ụmụ anyị na-abịa n'azụ, n'aha ndị ichie na ndị mmiri. Ise ndị ichie n'obi aṅụrụ mmanya, onye akpọrọ ya akpa ibe ya. Ndị na-aṅụrụ iko na onwuru na iko, ndị na-aṅụrụ abụ n'obe aṅụrụ na aba, ka ọ dịrị Igbo la mma. Ọchịchị nkewa. O nwere ihe bịara n'aba achị anyị dịka ndị Igbo, na-ekewa anyị site n'ụlọ anya, maka ọ n'ụlọ ka a ga-esi mara mma pụọla ama. O nwere ihe mere n'ala Igbo, ọ na-adịkwara ọtụtụ ndị Igbo mfe ịga na nke agbata obi ha. Ọ dịrịghị onye na-ekpe Jehovah's Witness mfe ịga n'ụlọ onye chụrụ obi n'ikuru mmiri ṅụọ na-atụghị ụjọ ọbụla maka okpukperechi mba ọdọ. Ọ dịrịghị onye Anglican mfe ịlụ onye ama Jehova. O nwere ihe na-achị anyị kewara anyị dịka mmadụ. Ọ dịrịghị onye Roman Catholic mfe ikwete na onye Methodist na-emete ya. Ọ dịrịghị onye Pentecostal mfe ikwete na onye Roma ahụ ya gbara ka ọla efe. O nwere ihe kewechichara anyị, nyere anyị ọtụtụ echiche na-ezighị ezi, okwukwe na-ezighị ezi na-eduhie mmadụ. Things fall apart. Chinua Achebe say that they have put in a sword in that thing that hold us together. Kedu ihe ahụ hoduru ndị oke Fulani together? Gịnị ihe ahụ jikọrọ anyị ka ụmụnna ma ọ wụghị omenala
ihe ahụ dị n'ala nna anyị mee nke ahụ dị na nke gị, hapụ m ka m mee nke dị na nke m, udo wedere mụ na gị. Maka perikome nwoke izu ọgụ, nwoke arụ ndị izu ọgụ. Ọ sị na omenala a na-eso okwu na onye mere nke ndị jidere ebe ha. Onye Hausa mee omenala, onye Yoruba eme omenala, mụ nwa onye Igbo mee nke m, udo ga-adị n'etiti anyị. Mana ihe ahụ kewere anyị, ọchịchị nkewa, o nwere ihe na-achị anyị dịka ndị Igbo na nke ikpeazụ a nkewere anyị dịka ndị Igbo na-ekwesịghị ịdị. Anyị nwaanyị bụ ndị Igbo ga-etinye anya, tinye ọnụ, gbaa mbọ hụta na ihe ahụ kewere anyị dịka ndị Igbo na anyị wezugara n'etiti anyị ka udo wee dị. Tụsụ ihe onyonyo a ma ọ dị gị mma. Igbo mma mmanụ o.